gị nọ maka gị ka onye ọbịa nwa ji abịa. Nọ n'ime ahụ. Hey! Oh, Ogidi, do ala ka m. Ask the man why he wants divorce. Divorce. Agada. My here na about divorce. Divorce. No. Ko onye isi ekwensu na ndị otu ya. Yana kemgbe eri mụ na gị bi n'ụlọ bụ ekwensu ka mụ na ya bi na-elikọ na-aṅụkọ. Ikwu ekwensu ọkwa gị. Biko m ga-ejebe bie ka ndị tụtụlụ ife m niile dị bie anụkpọ ma dị m anụzi. Yana divorce bili. What I said is agitated. Oh, okay, Masha. Agitated is small animal. Instant is make big noise, Master. Nai. Mpia. Tụbara nwa nwaanyị ime. Abụrụ m mkpi. Ọ bụrụ eziokwu nna ya ezigbo tasị ka ọ na-asị. Ka ọ na-atọbụ ugbo. Kitikpa gbawa gị anya. Nke kitikpa gbawa gị anya. So who is this boy? Master, father, no son. Father is son. So it's a clear case of paternity. Paternity. I didn't say I said paternity. Paternity.